daalụ ni nye wekpo ịgọpụ ni okposho oyibo kpọ tolerable adultery. Ọ dị ụzọ anọ ga-emeni tupu a ga-eji gọpụ n'okposho na Enuani n'obodo nsi bịa bụ Obulukwu. Nye izizi n'ime nye ndị anọwọ bụ n'oke ha da agbalụ, ya bụ nke ndị oyibo kpọ na oke nwa ọ dị impotent na ọ dị eyi ime, na ọ da agbalụ ọ dị eyi ime bụ nke oke. O nwere ike bụ nwana nye o ji bụ oke ya ekwuni o, mana mmiri weje ye nwa mmiri asụ adalụ. Nwunye ọnụsha ga-eje kpegosi nwaada na ezinụlọ nke okewe abụ eje ebo baje gọpụ na ya bụ nke okposho ọnụsha ọba nwa ike jee mụsha nwa n'ilo, mana ụmụ niile onye ụmụ ga-abụ nke die. Welcome to Imani's Place, where luxury meets serenity. Come and experience delightful service at our lounge, enjoy tasty African dishes well prepared by our renowned chefs, and treat your taste buds to an array of delectable pastries at our bakery. We also offer a complimentary car wash experience when you patronize our buffet services. Find us across all social media platforms at Imani Fresh Foods 1 or call us on the number 0802 521 4836. 0802 521 4836. Our website is www.imanisplace.com to make your reservations. Imani's Place, a place for everyone. Onwene marini ntị na-abịa da anụ asịsụ ezinụlọ bụ nye marini. Onwene ga-akọ ụmụ anwụ onye ashị maka na ebu na diwekwe nọ. Ụmụ niile onye ọmụsha bụ nke die. Onwene ga-akọ ni washi maka na ebu na diwekwe nọ. Iloko si mụshawa maka na die da agbalụ, mana ụmụ anyị ne bụ nke die. Ya bụ ofu n'ime nye ndị izizi ga-emeni n'Enuani anyị ji agọpụ n'okposho, ya bụ anyị ji anata okposho ka o nwee ike zọọ ya ụkwụ n'ọfịa ụmụada achụgharịna, ya bụ nye izizi. Nke kwụ na-abị bụ okposho die nwụ na-achị n'ụzọ ụtụtụ. Nwata nwa agbọghọ nọberi nọ na-enụa di ashụ agba mmiri meberi nọ na-edi anwụ. O nwee ike bụ na ọmụgwọ ofu nwa n'ije di onye oje kọba abụọ di anwụ na shia. Ọ ma kwụsịzi iso oke emekọnụ wee nyisi adịe dọba aka n'ụlọ asha wee gaa na akpa ya na nkwụ aka ka ọ dịzi ịshari na onye akpa ya na nkwụ na ya anaghị enwe ike nwe mmekọ wee mụchazie ụmụ na ya bụ ezinụlọ. Ọ bụzụkwa na onye wee sha ya ka ọ na akpa ya nkwụ n'ọchọ na mmekọ ya na onye o jee n'ilo o wochekwa onye ọzọ ga na akpa ya na nkwụ ọmụchazie ụmụ tie na ya bụ ezinụlọ. Ọ bụ na ewesha ya gana na akpa ya na nkwụ bụ nwandu dịka eru n'ogo iyi ime, ọ ga-enwe ike jee n'ilo weche onye ọzọ, mana ụmụada ama na adọgharịzi ya maka na di anwụgo ọnwa ekewaghe. Mana ụmụ niile ọ ga-amụkwọ ga-abụ ụmụ adie nwọnị fegeni die nwọnwụnị. Ụmụ niile ọ mụcha bụ ụmụ adie afọ adie nwọkwa ga na-aza maka na ego dịrị ya n'isi. Ọ da-awọcha ya. Nke ọzọ ga-emekwuni ka okposho wee nwee ike zọọ ụkwụ n'ọfịa bụ nke ikpe atọ ka anọ n'ime nkịta. Ọ bụ na ewe nụa nwunye okposho wee nụcha okposho n'ezinụlọ, o nwere ike mụnwa enenewe ọbụna aka ka ụka amịdị o jiri nwe ike mụcha nwa di ejege ọgani ewechewe oke ọzọ ọgani o jee nụcha nwunye okposho egwe ka ọ ga-eji nụ nwunye okposho egwe ka ọ ga-eji nụcha ya bụ nwunye okposho ya na edie enene bụ wee nwee ike mụcha nwa. Ọ bụ na ọ ga na ọ ga-enwe ike mụcha n'ilo, ya bụ nwunye okposho bụ okposho ọ bụ na-anụcha wa agọpụgede n'ụwa ka o nwee ike mụcha ụmụ maka nwa nụcha na abụ ka ọ bịa mụọ nwa. Asị na ọ bụ na maka nwa kike mmadụ achọzi n'ike ibe
ya bụ wee gọpụta ya bụ okpocho wee nụcha onwe ike mụcha ụmụ n'ilo. Nke ọzọ bụ oke ka nka nụọ nwunye. Oke ka nka nụọ nwunye onwe ike bụ na-achụ anwụ gị tupu o ji nụcha ya bụ nwunye. Ọ nụcha na wee yọmayọ, ọ nụcha na akwa emume ụmụ nye ọ nụcha na bụ ka o nepụ anya ka o nne nka maka na ikesa okenye nwunye anwụ na chiga. Oke ọ bụ na nwunye bụ ụzọ nwụ, ọ bụ na ọnụ na nwunye ọzọ gana na-enene nka, ọ ga na-enwe orie ọkpa ya nkwụ ka ọ bụ abịa enepụ n'anya ụmụ akwụ ụgwọ. Mana nye o ji adịkarị mma bụ na iwechi onye ọzọ onwe na-aga eme n'oye dịka anya iwechi onye ọzọ ka ọ bịa na-enepụ anya na onepụ anya na-ezu ochi na apịgbu. Mana ọ bụ na ọnụ onye ọnị ọmanya dị ego n'ọnwa obi adị abụọ na-enepụ anya ụmụ ahụ nwezi ike na-eziche n'iwenye ya bụ nye anọ ga-emeni ka enwe ike gọpụ n'okpochi oyibo kpọ tolerable adultery ke mgbanye. Mana ọ bụ na nye anọ na-emene okpochi ọbụla zọ ya ụkwụ n'ọfịa na ụmụada nwegwe ikpe o ọ na-abụzi na abụọ asụkwana na Adeke zọ ya ụkwụ n'ọfịa, mana ka mwere na Adeke zọ ya ụkwụ n'ọfịa ka mbụ a na-abụọ ụmụada nwa. Adeke oye fi okwu menunye okwu ejeyo, Adeke oye fi okwu menunye okwu ejeyo, asụ abụ menunyo wee nya nkekele. Mana ndị oyibo wekpụ Amnesty International emeghe ka ọ bụrụ na adịwe nwozi ka anyị ikpocho nkekele. Mana ọ kwụsịkwana wee da nsha o wa dakwa nsha ka ọ bụ asụpụ oyo. Amnesty amadị bịazi gwa anyị na-ebo wa asụpụkwa okpocho melụ anyị maka na ịzọ ya ụkwụ n'ọfịa bụ ofu n'ime nye ndị ọ bụ na ahụ a dịka arụ n'obodo anyị si bịa maka na nye ga-enwe ike narị mmadụ isi dọ ọ ga-enwe ike gbuo oke egbu ọkpala. Okpocho zọ ya ụkwụ n'ọfịa ọnọbe di ọ nọ n'ebe di ya mana ego dị ya n'isi. Ọ bụ na ya na-enwe ọkpala bi ọ ga-anarị nwa ọkpala nwa isi, ọ ga-adọbepụ ya bụ oke n'ụzọ ụtụtụ bụ oge dịka elune ya bụ ụmụaka ikpocho ndị nọ n'ekịta ka unu nwere ya n'uche. Ịnọbe di ya nọ n'ebe di ọ bụcha anya ego ya dị n'isi wee na ka ị nwere onwe. Mana ọ bụ na ewena na ya bụ ego dị n'isi ili ike nwa na-enwe ego ntado ya ka o ji bụ na ọ nwebe gabere nọ n'ishu akwụkwọ na ya nọbụ Facebook nne na-abịawa nwa nụsị akwụ ụgwọ isi ya na die nke okpocho wee go yeghachi ndị ọgọ a sụwa na ọ chọrọ mbasị mba na adịwe mee ọsị na ọ chọrọ ile nwa nsị a na ọ bụ na ile nwa ya wee go nwonye ọpụcha ya bụ ego nwonye ọpụcha ya ma wee naanị wee inwe ike kewa ọzọ na-abịa sị wee were nkeni wee nepụ n'inwe anya na ya dị ka azụ si na mana ọ bụ na nke na iwesarịzi ego niile wee jikwa ụgwọ isi ya nwa ya yachi wee mba adịwe mụọ ọgụ elubọ ya bụ nye gwa ọba na anụ na ewe nwanyị ego mana ego ọ dị nwanyị n'isi oyibo akpụ a na to put that child on check. Onwezi nye ndị ọ ga-enwe ike menwe ndị ọ dị ma nwe ike mee dịka okpocho wee nụ anụ wee nụ ego ọ dịghị n'isi yu na di ya nọzine ike dị unu ese okwu ya eje biri nke ya oje biri nke ya ekwulu ọkpala jem okwulu ada azọ ya kwa ụkwụ n'ọfịa ọ ga-anarị nke ọkpala isi nwa izizi ya bụ ọgbụa ọkpala okenye na okenye bụ ofu ka isi hụ ọkpala nwa onye ikwulu si ụlọ di ka ikwulu nyọ ị ga na-anụ adịka di maka na onwe onye ọ bụ n'ime ọfịa bepụ ya bụ oke ọdọbepụ a ọnwụ bepụ n'ụzọ ụtụtụ. Biko jisie n'ike ka ụnụ na-akwụzi n'ụmụ ụmụ ọdịnala anyị enu ekpughe mana mmadụ mekpu edokwa m onwere aka jikwa ma ọfịa ume ụnọ jikwame na ụnụ jikwame na ọdịnala anyị ụmụ anyị nwee ike bịa ji echi ka ụnụ si ji chi. Daalụ Chukwu ya gọzie ọnụ ụmụnne mbụ ndị Enuani n'ụwa niile ejimaka n'isiokwu nke tata na onwe mụcha n'ime kepụ aka ndị ọya ihu a maka na ka esi agwa ụnụ ofu ya dị eri ọsọgbu onwe ka irige nwe ọsọgbu onwe nwụ zipụ aka ndị ọzọ tie ọnụ n'ime ya tụghazikwa ọnụ iwe na-akwado ma onye ndị nkwube na ndị dị kwuchini gbazie n'im na ofu ya da amarike amaka da amazu. Daalụ Chukwu ya gọzie ọnụ ka unu si esokwa anyị n'Enuani Cultural Forum.